Lọgwụ kanga. Nwoke onye na-elọgwụ kanga. Nwoke gwara ka na-akpọ ihe onwe ya ajụ m ijụ ma ọbụla ịchọrọ anyị chọrọ n'ego m. Na-akpọ ya chọrọ m ịgo ọgwụ anụ na ọgwụ ị na-alụ ọlụ ọfụma na-akpọ sensị nara epik. Ọgwụ m na-alụ n'ọlụ nwe si na ọgwụ m ara alụ nọmba m na-agakwu aga azachafụ m kọlụ a wee bịa ebe nwa. Na-akpọ yi pikiri. Echedụ m nọndụ nwa ịchadụ anyị chadozie n'ego m ama m nọndụ kọstọma. Kedu nọmba m na-aga aga nwere onye anamara attend to even the diaspora a na-attend to them. Hey, aka na-ekwu phone mara ngị ma bịa nso na testimony ka a na-akwado nye on the customer. Hello, aba na-ebi isi akpọ na-ege ntị. Nwoke ọgwụ ahụ ime na-ekwu na n'ihi na-ekwu. Edison na nwoke ọgwụ ahụ ime ka ibe afụgo n'ibe last speaker chee ka nza kọ. Ọbụla ọgwụ m anaghị egbu mmadụ ọgwụ m anaghị egbu mmadụ kama ọ dị ahụ si na ọgwụ m na-eme mmadụ bụ ime isi yala ma ọ bụ onye anwa iwe ala ọ bụ ọgwụ m anaghị egbu mmadụ then ọ bụ na ị nwụziela isi na isi anwụ ya ịda strok ị na-abara m mba ọgwụ ego na-eke ịchọ ka ezi onye mụ na ya na-ekwu okwu hai kọle mụma ka egbu onye ebe acha ndụ mba na kọlịa nke o ji lesi ọgwụ ka ịkpọba m na fon m na-akọ ibe ọ na-akọ ọgwụ m ọ naghị arụ ọrụ ụwa hai ego nke a na-agbanarị m